ifuru na nke ikpeazụ a anyị nọ na-ekwu okwu nwere onwe ị nọrọ ebe ị nọ na-aṅụrụ mkpụrụ mmiri firu adọnski ya nwanne oge na-abịa mgbe ị ga-agbapụ ya bụ ọsọ mkpụrụ mmiri ifuru na nke ikpeazụ a anyị na-ekwu okwu maka anwụrụ ụnụ ṅụrụ mgbe gara aga unu ji woo were ejimmara anyị unu ji woo were ọdịnala be anyị were nya bụ ife bupụsịa anọrọ na nke ikpeazụ a na-ekwu okwu otu a ga-esi wochighata ya azụ ị ka nọrọ ebe ị nọ na-aṅụ mkpụrụ mmiri na nke ikpeazụ a oge na-abịa mgbe ị ga-agbapụ nya bụ ọsọ mkpụrụ mmiri nwanne mmadụ ọ jọgbukwara onwe ma sigbuo nkakwụ n'isi na mmadụ ga-afụcha ihe na-eme na nke ikpeazụ a ka nọrụkwa ebe ọ nọ ka na-ekwukwa okwu otu ọ ga-esikwa tụkwa na dị suffering and smiling ka na-ekwukwa okwu otu a ga-esi ka na-egbu ndị be anyị ka na-ekwukwa okwu otu a ga-esi na-agba ngwa afịa ndị be anyị ọkụ ifuru mkpụrụ mmiri ị na-aṅụ na nke ikpeazụ a merụ na ịnụghọ okwu nwere onwe anyị na-ekwu merụ na iso ha ekwu okwu nwere onwe anyị na-ekwu nwanne mmadụ oge na-abịa mgbe ị ga-agbapụ ya bụ ọsọ mkpụrụ mmiri nwanne mmadụ ebe ọbụla ị nọ bido na-ekwu okwu nwere onwe gị ebe ọbụla ị nọ bido kwuba okwu otu a ga-esi wochighata ejimmara anyị bido kwuba okwu otu a ga-esi wochighata ọdịnala be anyị maka na mgbe gboo ife a na-eme na nke ikpeazụ a e nwere otu ndị be anyị si echekwa onwe fa na mgbe afọ e nwere some villages nwanne bụ na ịbata ebe afọ chọọ ka igbe egbe enwere ike igwu ọkụ egbe enwere ike ịgba agba mana tata dị ife a anyị emebisie n'ife niile afọ duto na anyị ṅụrụ anwụrụ mgbe ahụ gara aga mana ifuru na nke ikpeazụ a na-ekwu okwu otu a ga-esi wochighata anya bụ ọdịnala ị ka nọrọ ebe ị nọ na-aṅụ mkpụrụ mmiri oge na-abịa mgbe ị ga-agbapụ nya bụ ọsọ mkpụrụ mmiri ifuru na nke ikpeazụ a nwanne ezigbo ọsọ ga-eme ọsọ mkpụrụ mmiri nwanne m kwubu okwu nwere onwe ọsọ mkpụrụ mmiri mana nke bụ ọsọ na ọgadada ọsọ mkpụrụ mmiri ekwuo na anụ merụ nwata ọsọ mkpụrụ mmiri ekwuo na anụ merụ nwata ọsọ mkpụrụ mmiri afọ n'anya ma ekwere ekwu nwanne m ọsọ mkpụrụ mmiri ya bụ ife na o mere okenye edo ọsọ mkpụrụ mmiri ịma na ọ ga-adịkwa wee mee ọsọ mkpụrụ mmiri kwube n'okwu nwere onwe gị ọsọ mkpụrụ mmiri a na-agwa gị okwu nwere onwe ọsọ mkpụrụ mmiri nọrọ ebe ị nọ firu adọnki ya ọsọ mkpụrụ mmiri ịma na oge na-abịa nwanne m ọsọ mkpụrụ mmiri mgbe ị ga-agbapụ ọsọ mkpụrụ mmiri ịma na ọdịnala dị be anyị ọsọ mkpụrụ mmiri nyaba ọdịnala dị na be anyị ọsọ mkpụrụ mmiri ọkwa nya ka unu bupụsịrị ọsọ mkpụrụ mmiri na nke ikpeazụ a n'ụlọ na-agba ọsọ mkpụrụ mmiri nwanne m ọ ga-adịkwa wee mee ọsọ mkpụrụ mmiri kwubu okwu nwere onwe gị ebe ọsọ mkpụrụ mmiri kwubu okwu nwere onwe gị nwanne m ọsọ mkpụrụ mmiri maka na ọ ga-adịkwa wee menụ ọsọ mkpụrụ mmiri kwube eziokwu nwere onwe gị nwa ọsọ mkpụrụ mmiri amam nke m kwuru ọbụla okwu ọsọ mkpụrụ mmiri amam nke m kwuru ọbụla okwu ọsọ mkpụrụ mmiri amam nke m mere ọbụla okwu ọsọ mkpụrụ mmiri kwube okwu nwere onwe gị nwanne m ọsọ mkpụrụ mmiri kwube okwu nwere onwe gị nwanne m ọsọ mkpụrụ mmiri na-ekwuo na anụ mere nwata ọsọ mkpụrụ mmiri afọ n'anya ma ekwere ekwu ọsọ mkpụrụ mmiri nya bụ ife na omere okenye do ọsọ mkpụrụ mmiri amam nke m kwuru ọbụla okwu ọsọ mkpụrụ mmiri mam nke m mere ọbụla okwu ọsọ mkpụrụ mmiri kwube okwu nwere onwe gị nwanne m ọsọ mkpụrụ mmiri ya bụ ife na ọ ga-adị wee mee ọsọ mkpụrụ mmiri kwube n'okwu nwere onwe gị nwanne m ọsọ mkpụrụ mmiri o nwere ntị ya nọrọ ya gazielu nwoke gazielu nwaanyị ise tụsara m ozi a nwanne mmadụ ya gazielu ụmụnne m afọ n'anya ma ekwere ekwu nwanne ọsọ mkpụrụ mmiri nya bụ ife na o mere okenye ele ọsọ mkpụrụ mmiri ma ekwuo ma anụ nwanne m ọsọ mkpụrụ mmiri nya bụ ife na o mere nwata do ọsọ mkpụrụ mmiri na nke ikpeazụ a na ọ ga-eme ọsọ mkpụrụ mmiri ka anyị kwuo ka anyị ma na aga anụ ọsọ mkpụrụ mmiri nwanne mmadụ ịfụrụ na nke ikpeazụ a anyị nọ na-ekwu okwu nwere onwe nwanne enwe ọtụtụ ndị nọ na-eti ọda dị iche iche enwe ọtụtụ ndị nọ feel always concerned nwanne mmadụ oge na-abịa mgbe mkpụrụ mmiri a ha na-aṅụ nwanne oge na-abịa mgbe fa ga-ebido gbaba ọsọ ya ifuru enisi ama anọ ọbụla nwanne pụta na nke ikpeazụ a na-ekwu okwu nwere onwe ọka nọrọ ebe ọ nọ na-aṅụ mkpụrụ mmiri nwanne mmadụ kere ife m na-ekwu ọpọ na-ejide nyabụ igwe obiribe ọgada na nke ikpeazụ a na aka ji nyabụ igwe obiribe ọgada afọ na-eweta aha esi nchekwa na nyabụ Lagos aka ji nyabụ igwe obiribe ọgada arapụbeghị yet ndị Lagos nọkwa feel always concerned na-azụla afịa ifuru oge na-abịa mgbe ha bụ ndị afọ nwụchara mkpụrụ mmiri na nke ikpeazụ a wee jide tọnya bụ igwe obiribe ọgada oge na-abịa mgbe ụnụ nwa na-azụ afịa na nyabụ Lagos ga-ebido gbaba ọsọ nyabụ mkpụrụ mmiri afọ ndị a jidere ya na nke ikpeazụ a ṅụrụ oge na-abịa afọ ndị rizi nwanyị mmadụ pụta anụ wepụta onwe ya ka o weta ezi nchekwa nye afịa ahụ nọ n'azụ ka akwụsị dị na-agba ngwa afịa ụlọ ọkụ
ka akwụsị dị na-egbu ndị be anyị apụtazie na nke ikpeazụ a nwezie ka aka si jidezi onye afọ unu efiruola skonsai na-azụrụ afịa unu kwesịrị na dozi afịa afọ nya bụ igwe obiribe ọgada kwuru okwu ka eweta ezi nchekwa maka na nyabụ afịa, ka eweta ezi nchekwa maka ọkụ a na-agba na nyabụ afịa, ka eweta ezi nchekwa maka ndị be anyị a na-egbu ewewolu maka jidie na nke ikpeazụ a nwanne ekwesịrị na dozi afịa afọ kwesịrị emechi na nke ikpeazụ a ha kwesịrị iji aka fa nye onwe fasitatom na nke ikpeazụ a jee nye na atọhapụ nyabụ igwe obiribe ọgada maka na atọwakwa ụtọ si wepụ aghụghọ okenye amaghị egwu ana ọkwa aghụghọ ka ọ bụ ekwesịrị na chairman niile nọ na nyaba afịa ahụ nọ na Lagos nwanne chairman niile nwere na nyaba afịa ahụ kwesịrị ịchọ ntụ oge esi chịkọnye ndebe anyị ọnụ ma kwuo ka e nwee sit-at-home ma kwuo na enwere ife dịka ka azụ afịa na nyaba afịa ahụ jee nye na-atọhapụ igwe obiribe ọgada na nke ikpeazụ a mana ụnụ gbachiri nkịtị aka jide tọnyabụ igwe obiribe ọgada ụnụ nọrụ je na-azụrụ afịa ụnụ ọ jọgbukwara onwe ma sigbuo nkakwụ n'isi nwanne mmadụ kere ife m na-ekwu obodo ọbụla dia gọvanọ na-aṅụ mkpụrụ mmiri wepụta na-eti ọda dị iche iche na nke ikpeazụ a ọda onye ọbụla ma na ọ ga-emebi ife ndị obodo afọ gbanye nkịtị ndị obodo afọ gbanyanwụ gọvanọ na-aṅụ nyanwụ mkpụrụ mmiri gbanye nkịtị na nke ikpeazụ a nwanne oge na-abịa mgbe nyanwụ obodo ga-ebido ịgba ọsọ mkpụrụ mmiri nwanne mmadụ kere ife m na-ekwu nyaba ọda afọ nke gọvanọ Enugu steeti tiri na nke ikpeazụ a ọtọnọmọs o na-ekwu okwu ya ọnyanwa bụ na a ga-etinye ọkụ afọ o kwere ndị afọ na nkwa ọtọnọmọs o na-ekwu okwu ya onyenwa bụ ụzọ o kwere ndị afọ ọ na-achị na nkwa na ị ga-alụ ọtọnọmọs o na-ekwu okwu ya onyenwa bụ na a ga-agụ akwụkwọ n'efu ahụ o kwere ndị ahụ ọ na-achị na nkwa nwanne mmadụ atọwakwa ụtọ si wepụ aghụghọ ịfụrụ na nke ikpeazụ a nwanne mmadụ ihe m na-agwa gị bụ ma iwu chairman ọkwa ịfụrụgụ jide na nke ikpeazụ a nwanne a na-ekwu okwu nwere onwe ị nọrọ ebe ị nọ na-aṅụ mkpụrụ mmiri oge na-abịa mgbe nyanwụ mmiri ga-achọje onye jere ọrụ ọkwụkwọ ka ọ ha n'ọnụ obido tata dịba mma ọ dịbakwara ugbo ya gazielu nwoke gazielu nwaanyị ise tụsaalụ m ozi ya nwanne mmadụ sonye n'ihe m na-eme.